Heartbeat. Kpaịkpaịkpaị, eze mmụọ, ị nọọla? Onye? Ee, Uchechukwu nwa Cosmos. Asị m ka m bịa kelee, jụtụkwanụ gị ajụjụ. Kọ, nwa dibịa na nwa arụsị, unu anọọla? M bịara ịjụ ajụjụ maka na obodo agwụọla. I can't believe na ihe niile a melụ m n'anya. Ụfọdụ ndị Igbo bi dey sleep, kịta chi abụọla. No food, so we can't eat. Protest, they go ban it. Herdsmen ya na bandit. Government bụ the culprit. Pastor nọ na pulpit. Private bụ the new jet, so the pilot nọ na cockpit. First fruit, new week. Man, everyday, everyday bụ a new story. And everyday, everyday Vachoga new money. And the government even self and their company. Eze mmụọ, ka ifilo, biko talk to me. Na ị mere nke ọma, ajụjụ gị dị mma. Ihe a bụ ihe metụtara onye ọbụla, onye ọbụla nọ n'obodo a, ma n'obodo etiela. The gods are angry, ha na-akwado ịkwa ọjị. Ọ ga-ereji soon oge ha wepụrụ ọchị nke ha mere ji oyi. Ndị ọchịchị emekwasa ndị Igbo niile ga-ejiri ofu obi wee kwekọta. Otomodo na kpọkịrịkpọ dịkwa ready mgbe o suru ka ha ga-amata na anyị dịkwa many. Okay, eze mmụọ, say less. This nation riga riga, ọ nọ na forest. This nation riga riga, ọ nọ na forest. Giant of Africa, but I'm bụ the poorest. Ha, ịhụlanụ, ịhụlanụ. Hey! Ihe ọbụla etinyere aka, ha akụchie. Itinye ego na business, ndị akụchie. Itinye aka na keyboard, ha awụchie. Isi ka ịmapụ n'obodo, ewere gate gbachie. Chii! The gods are angry. Agụna. The gods are angry. Hey! The gods are very angry, oh. We must appease the gods, oh.